Teleros ana. Ewu nwoke ka ewu nwanyị. Abụ nwanyị. Mekodi ụta. Ewu nwanyị. Ihe ọwa ahụ ọnụ. Abụ nwanyị. Ihe ọwa ahụ ọnụ ka ọwa ajị. Good afternoon, sir. Sir? Braga for interview, get some sir. Yes, Abraham for interview. Come on, how will I gaba n'ihu akwụkwọ social media niile? Yeah. The way for now, na ga ebili ọtọ ka elaso. Okay, on the tripod. Alaba mazi. Asinge lazo tale. Alaba mazi. A church here may put here. Take and play here with you. Chiram gugure get bread here. Mba. Tiri pigeon ana nwogrande the white garment church. Ibranga biata ko shemeze. Otahia na ngwe ya shi icha pigeon na egburu. Branga biata ko shiremeze. Jesh, keep your hand straight. Chekwatch your hand again. Tonazo. Look at. Tonazo get prostrate. Chile kabago tonazo. Look at. Look at. For what? Look at. Burike toro bianga biata koshigeze. I think I'm watching. Them you, Lemanya front. Ntono. Asigi Lewanya front. Kege yitri kende di biataga. Ichi Otele Ndi biataga. You want to book a session with us? Please give me some minutes. I'm on night. Samika will tell you where the phone give one big gum ram. Okay, Abelam. I just aware of this place now. Okay. All right. If you have a signal, you will be okay. Okay. Good evening. Yes, sir. Ish, gonna keep on one. Akilu. Remove it from here, your mouth, Shileka Bagoko. Etakoshe say here, bring you down. Pranga Betakoshronese. Them you. The way who knock on your baroque on inside him. Aya, mota. Asingi mota, nota. Aya, bapia neka. Bapia baputati ne banante, bapia chileka bagoko. Remove it. Bishop, Asingi remove it. Okwa mmanu de ya. Ya okwa ayon. Asingi remove it. Asingi remove it. Remove it. You know we go make it. Branga bia bapore monte bianga bia here. Etina nde kpogan 200 tamare ya de ka ha mere mistake. Nwa bingo. Hapo no dige shi ya woro no do nwa ike choro ino. Ba aga tawo ma de. Asingi them you nya mama hatamala go ready. The way for now na like bilioto. Hey, just hey. Don't make me angry here. You just drinking gang. Mba. Come do you just drinking gang with this boy. Eh? We register me le mebe. We register me. Come do phone na la. Ebe ba pronte mo na na dey possible. Enya lazo. Biaso like this, one big. Come like this.
I want to mpagere comfort. Ha? Ine ekwuli okwu sham mpagorere comfort e no knock and then pagorere comfort. Mpagorere comfort this boy. Nna go rere comfort. Onwere bia were phone gị. Wonye ebe Imo State. ebe n'Imo. Nkwere. Ebe na Nkwere. Umuko. Ebe na Umuko. Eziala. Enwere nwanne mpaghe na-ere akpakara. Ihe dọtara dị. Enwa na mbụ ite. Mmadụ na-anwute. Enwele mgbe enwere mgbe ema na fentin wọ ọnwụ. Ema si fentin wọ ọnwụ nwa bingo. Ema si fentin wọ ọnwụ Chineke agbaghị ọkụ. Efe ntụtụbe m ofe enwe efe ntụtụbe m. Eish wepụ akala ishighi. Ọpakala ishighi. Otu igbirigbe ọnụ ya achara nnọọ ka onye yara ya gbomgboli ishe. Emana amara m mma nwoke. Oh no, ụta ka Get Chineke out of this place or you go and find that woman yourself. Get out of this place, Emana which ma. Abịaghị n'ime na gị nwee body osh dekele ga. Dekele ga ebe ahụ nọ mkpọtụ dị ya. If you are not ready for this interview na gị shingafu. Baa somewhere mkpọtụ na-adịghị na mmemme gị interview. Awesome Bishop, good afternoon, sir. Asị m mkpọtụ na ebe ahụ nọ gị sị gị Bishop good afternoon. Eleghị iji were kamera chi ihe na-anaghị. Eleghị iji were kamera agba ịga n'ihu anaghị Chineke agbaghị ọkụ. Eweli iwe. Eleghị iji were kamera agba ịga n'ihu anaghị ya nwa bingo. Mgbe otu m si jide fon, enweghị m ji atụkwasị fon. Then ya wụrụ anaghị enwe ihe ị ga-eji nwee ntụkwasị fonu. Eweli iwe. Eish, achọm noise ahụ nọ dị ya. If you are not ready, no noise there, bring your time. Chineke agbaghị ọkụ ya. Bishop, adị m ready. Otele Rosanna. Onye gwa m sị m rie nshi dị ya. Enyi gị nwa, enyi gị nwa, your fan, one of your best fans. Ndị ogbi ga-akwụ ụgwọ isi gị. Ifo ụta na akwụla, ndị ogbi ga-akwụ ụgwọ isi gị. Ebere afọ interview. Eish, you think I'm joking here? Remove that your hand from your mouth. Ebere afọ interview. Ebere afọ interview. Ị na-ekwuli okwu. Yes! Jesus Christ, ahụ adịrọ m ka m na-asha atụ ụtọ ahụ. Bupụ ihe ahụ ikpu n'isi ọya. Okay. I'm not here to play. Be here, God, this serious. They focus. Ese m hụ mbụghị bịa nga nwa yiri nwa onye teacher. Yes. Hụ mbụghị bịa nga. Yeah. Akwe mana ihe ọbụla mere nga gaba na social media niile m ga n'iru mewe interview. Ka ya dewe phone ana na ka ebili ọtọ ka lara mazụ. I'm going to get that. If you now pass, I don't get it clearly. Rosanna.
no get go wa hono. No get bo wa hono. Ano mi yuku. Ano mi yuku. Telero sana. Ewu nwoke ke ewu nwaanyị. Abụ nwaanyị. Bekodi ota. Ewu nwaanyị. Ihe ọwa ahụ ọnụ. Abụ nwaanyị. Ihe ọwa ahụ ọnụ ka ọwa ajị. Ajị amakwa m nke ọba. Ọwa ahụ ọnụ ka ọwa ajị. Gesi ma ajị. Ahụ ọnụ. Telero sana. Ngwa dewe phone ga ahụ ọfụma ka ebili ọtọ ga ele azụ. Lazo ọfụma. Lazo ọfụma, lazo ọfụma. Tọ na azụ gị. Wow. Turn to the front. Network here. I want a network. Hey, if you are not ready for this interview, get out of this place. Take a play here. You better for interview. No, it's not there. Go out from that place. No, it's there. Oh, television. Off it. Let me off it. I don't off.